Obi Gara Jesus. Mazi Benjamin Amechi. Igbo welo mmadu. Ana State na-ekele mụrụ. Obodo Chukwu kegoro n'elu ụwa eze. Ụrọ ọgọ na-afụchite ekwomo n'ihe ulemele. Elelelelele. Gara Jesus abịaka mọzọ o maka na ike a ga-agwụ onye ogbe ekuru na ego maka na ogbe onye gara akwụ na ego mọzọ ga chukwu na eje koni ogbe onye bụ o aya kọ na anụ gbarụta onye ya rika chite ni bo ga ko je melo le ni eleta gba mani na eju ka na shi ga na sokoshi ma bụ ezo ma da na ga no na ma za ma ye ndiko je me ele ko mni na eju ka me ha ma chukwu ene ko pastor me ne ko fada maka no basi pe la mo no na de ko jazon ya father na zon ya me bishop na zon ya the pope de ko jazon ya nike nkonye mete ngono de anishi maka no bia no su anya uchacha iche ya no wa hodo na de mama ni church mo ko anya onye boss na je rika ni wa mo onye tas na je rika o ga bo nye bo onye jodo na o gworo onye maro onye jodo na maro do kwa kata aka mata na njo maka nani a na-ekpe n'ikpe nani Jesus bụ Chineke ni no na nwara m ikpe mo so go mo so maka nani a bụ n'ike kike no dogu kodogwu afọ onye na-akụ ike no mmiri onye mezuru na ya ole ba nda no no wasa mekwe ezoku ni ọbụ egwu mmadụ wa ko be egwu ọnwụ na ọ onye bụ onye shi ebe ọtọ no wasa ala ko galako ebirigodi milioni anyị la ko na lege ịgbagbo onye ezoku izo ọnwụ wa efi ọnwụ na nya woru buru pero shiri soro kom lare ọ bụ ni ezoku wa jishike maka na ihe mekogu isa wa kwa me ha ra ko nkonye mete ngono dị anishi mana ọ na-ebu n'oke dibịa oke ebule n'oke eshu mana odogwu akata ka a ga-eri ebule ma ọ ga-eri eshu mana okwu na ọbịa jekoje mme ma ọ sọrọ onye iro ma ọ sọ gị maka na anyị abụ n'ike ka ike na odogwu kodogwu afọ onye na-akpụ ike n'omeri onye meziri na ya okwu ile ga na-ada anyị nwere anyị abịa ma ọ bụ ọgaranya ma ọ bụ te ndị mma okwu akpara gị chịrị okwu akpọrọ ma ma na okwu ile ga adị nwere na ndị mma ọzọ ga na chi ya bụ okwe ka ya bụ n'okwu epiere okwu maka na ụbọ ọgaranya bụ obodo mma ọgaranya kwuru ebita usoro ndị mma larịa ma okwuru aka m hụrụ ga kirie n'onwe ya ọgaranya ekwu aka mgbe echie ndị mmeka ọgaranya ga-ekwu aka ma na evari anụ makwa gbomere n'isi ọ bụrụ ifre ọba gwara anya ka ewere anya ka kechite gị nya ị ga-ada n'ala okwu megolu na-egosikọ ọmụlakọ maka na eziokwu adịghị mere anya ọzọ ga na nwụrụ ọnwụ ike isi ike ọzọ ga-adịkọ mara onyinye ndị mmadụ enye ndị okereke n'elu ụwa karịa ka bụ kacha ile ga-abụ isi ka abụrụ eji ego egote nwa n'ogbenye gị ekwomegbo ogbo maka na agbanyeghị okwu ogbenye bezuru ya bụ ji nema mana odogwu akata aka emerego n'ogbenye gị nwere isi ka agbala ole ga-etinye onye isi n'ebe gị mgbe gụsara chikwa afọ dị n'anya amaghị chukwu n'ụwa bụ oke eshi ọrụ ya arịa mụ ma buje dije nwa ọgaranya maka na ụwa ga-agba m ụtọ eme ọdị na akpa mụkwa ga-akpa ọgaranya ma ọ bụghị ụbọchị ndụ mmeka n'anya ọgbakọsọ kata ba ya ọgaranya na ọgaranya jeje maka na ọgaranya bali je nọ na akịpete ọhalimokubite okele me ndị mma ọhalimokutara okele me ndị mma eme ọnụ ya kpatara n'okwu eda anaghị akpa ọgaranya ma ọgaranya jeje maka na ọgaranya kele je ndị mma jeje nke onye mete ngọnọ dị anịshi onye ọbụla na-esi menu kpachara anya ịbụ nwoke mbụ nwaanyị na-esi menu kpachara anya aga maka na ebe esiri esi eke ekwuchakwara ya nike onye kọtara ọfọ ọkụ mara anya maka na ha kwenye gị ihe ha kwenye mma ma bụ na anyị tọrọ ha echi na-echikwa ma ege eru n'ụlọ ụka ya ewere isi oche ga na anata oriri ya na akịta ka ya na-eche na-echikwa ma ege ogwe onye bụ ichegharị n'ụwa ahụ dị n'ụwa mana iche ochi fụm ọkụ mụ n'anya maka na ijekọ ya la n'ala ka ọ niile akọrọ galakọ ọ bụ eluigwe ka ọ bụ ọkụ mụ anyị na-ehasị na ọmụ eluigwe tem ọzọ alakọ n'eluigwe ma anyị na-ele ọ ga-abụ onye agara Jizọs alakọ n'ọkụ mụ mọdụ jụrụ ya chukwu ogbo alakọ m eluigwe wụọ nke onye metere ngọnọ dị anịshi ichegharị n'ụwa ahụ dị n'ụwa mana iche ochi fụm ọkụ mụ n'anya nwayọ maka na ike gara njem n'ala mmụọ odogwu akata aka naanị agara njem n'ala mmụọ afọ onye na-akụ ike na omeriri onye meriri na ya ụfọdụ ụmụ nwoke na-ada ashị n'ebe ọrịa ọkwụ na ha adapụtakwa gị ashị onye ha lere ala mgbe ọkụ mana ụfọdụ ụmụ nwoke na-ego ihe nwaanyị ọgba tum tum onye ebe ezi jaka na acheche nkụ ya na mere omeri enye na igwere konye nwa nwụrụ arịka asa ụlọ na-achọ okporo ọ bụ na ibe ezi omenụ malitebeghị onye ụka na-egbebere ọnụ n'owụsọ akụkụ ka mega akụkụ mma ichegharịa n'ụwa ahụ dị mma malite ochi fụm ọkụ mbụ n'anya maka na ijego yala n'ala ka ọ niile akọrọ galakọ ọ bụ eluigwe ka ọ bụrụ ọkụ mmụọ
ejima nwatakịrị asa eluigwe okenye eluigwe nwa okorobịa eluigwe nwa agbọghọbịa eluigwe ọ bụghị alakọrọ ọkụ m alakọ onye gara Jizọs alakọrọ ọkụ m ọzọ jụrụ ajụ gbogbo alakọm eluigwe wụọ maka na ọkụ mmadụ enweghị onye ụka na-egbugoro ọnụ nke onye metere mgbe n'ụdị anịshi ichegharị anụwa ahụ dị gị mama na iche echifu n'ọkụ mgbọ n'anya onye Filistia bụrụ mma ya na ebiri bịakwute n'ekwere ekwe Goliat aza eme atakụ maka na bara mgbe egogoko maka na Goliat gbachiri ike ọ ga-agba oguzo gị mere ga na akpani ọsọ n'ike n'ike ka na-ekobere nwa David aza ekporo ọsọ banwe gbagwanụ na amụghedego n'iru ahịa na m eze eje m n'iru ahịa David bụ ekporo ọsọ banwe kpedefere Goliat n'iru ahịa obere nwa na-akpụ ike imeriga na agbani ya nkiri Goliat babara mbaba pata mana David gwara ya n'ọmami ka Chineke dị n'obi jegode emeri m n'ahịa ọ bụ imerikọta erekomde emeri gị n'ahịa erekomde ego gị bụrụ isi gị n'ala n'ala Israel datọrọ m atọrọ gị abịakpọrọ n'ọgụ awe biko kụbụrụ ya ga-abụrụ ofele igbe ya chukwu odogbe akata ka besi na mbarị gobe adọrị ke babịa ma David bemebe Goliat atụrụ ka dịka egwekomeghe ọkpụkpụ eze ọyị ka akụrụ ogologo maka na oji chukwu ji ihe ọ bụ na iji chukwu nwa jishi ike maka na iti obekoro isi agwakọ mgbe ha arakọ gị ịnọchawa n'ọdụ ụwa niile gị ọfịa eluigwe anya ma ọzọ ndị Rom ọsọ ohe nwayọọ maka nke gara njem n'ala mmụọ odogbe akata ka naanị agara njem n'ala mmụọ Maazị Benjamin Amechi ọkọdụ nwayọkwa a na-akụdịkwa aka ọkọdụ nwayọ bụ ije gara Jizọs abịa